mana nke ahụ iguru n'egwu na ọka na-agbado odogwu na-arị elu okorobịa ọwụ na-asị n'ala Igbo ga-eti anya ma egwu ichere ka ihe esi wee bara onwe gị uru ka ihe esi wee mụ ibe maka odogwu ọwụ na ya arị elu obi ihe esiriri ike kokenere na odogwu aka ngwa ka mgbadowe mkpọkịtị na-ekwuru ọbịa dị keteghete mkpọkịtị ejekweta eke na mma ka njụwa maka na o jere ụka na-ata oriri onwekwe ka esi gụọ dịrị okwu arụsị ya taa akwụkwọ elu n'eluigwe amara nke ka ụtọ ọkwa eziokwu ebubere ike ndị ụka emekwa anyị ibe ụka bịara n'Igbo hụ na anyị na-ekpere Chukwu maka na nwoke bụ nwoke na n'Igbo pụta gboo ojide ọjị n'aka ojide ọhụụ n'aka kpọkuo ndị iche ebe anyị Igbo kwere na ọ bụ ndị nwụrụ anwụ na-ahụ Chukwu anya ọkwa eziokwu ndị ụka arụzi ọkwụ ọja ekwuone m ọnụ n'ara na ọ na-awa n'aba eziokwu ịkpọkuo ndị iche ebe agwaruo Chukwu ndị ụka sị na ndị iche ebe anyị bụ ikpere arụsị anyị kporo ndị iche ewu na-aga n'ọbịa ndị dara nzuzu kporo ndị iche ebe anyị wee n'ọbịa ndị ụka họrị anyị jezie ebe ndị ọcha kpotere anyị ndị iche ebe ndị ọcha onye nọ ije na Igbo kpere ekpere ọgbakwe Pọl dị asọ ndị iche ebe ndị ọcha Pita dị asọ ndị iche ebe ndị ọcha ebe enwe na ọbụrụ edochie asị ga-akpọzi na edochie ma ị ka na-aza ahụ edochie ọkwa nsọ ọkwa ọjanana o nwere na Igbo dike akwụkwọ bụ obibi ọnọkọ mmanwụ dịrị n'ụkọ mmanwụ ekene ọnụ ebe m na-echetekwere nke bụ aka na ana na-abịa maka nji akwụrụ ụmụ ewi baba na-eri ebube dike eji m agba nkapụ wee bịa kpata nkapụ ọsọ ama gbaa maka na ọhụkụwa akwa dibịa mma na ịda n'ike maka ị na-ekiri mmanwụ Igbo na ụlọ azụ ga-eke zụọ ya ezu awụọ zụọ nkwụ maka ụlọ ji azụ ọgụ ụja ndị Igbo mara abịakwere isi ndị Igwe o nwere akụkọ ndị akọrọ ụlọ biko ngọngọrọtọ nke ọnụ onye nara ori n'obodo nya dị ikwuo iwu ogori nne nwaanyị tụcha ime ya kwụsị mkpụcha maka na ọ na-ahụ nne nwaanyị tụcha ime yirekwa mkpụcha na ọ na-eme anyị ibe ogori nne nwaanyị si agụrụ jema mụgwọ na Lagos wee ruwe na ọya ọnwa na abụọ na-akwado ịna mepee mma na-edobe akwa akpọrọ wọdrobu nefu anya mkpụcha wee karịa ọkpọ ya si nyere nwa m eye na-eji nna wee na nwa ya si ama akwa ahụ ụkwakwa ma gbọdere iri dibe ịnwekwa agwa jee na ụmụ okorobịa adọ gị aka n'akwa nwaanyị kpọọ ya nwa m si ụka nna gị anaghị aja esike na n'aka gbuo nna bụrụ moto aka m ji ejekwe na Abuja ejiri ewe jikata ọnwụ na-egbu nkịta ọ na-ekwu ego isi nsi ka ndukene ọkwa ka ogori nwaanyị ji kwado hụ na chịrị mkpụcha wee wunye n'ahụ doyi na akpa nataruo nchi mbọsa ahụ igwe akwa obere nja ka ahụlitiri eji nwaanyị kwado ahụ kwadocha so ụmụazị kporo ede ekpoi na okpo ebube dike ekporo ede ekpojuo ụkpa o were nnukwute pawuda dee na ụkpa were gbazie rum were si n'ihi n'aga si mibe ebe nwa okporo mkpụcha wee konye mkpụcha wee be ebe nwa mkpụfụọ ya n'ọnụ nwa na ọ bụ ere esi emara simeda aka mkpụcha ogo ọkpụrụ si n'iwe dota jehụzie abante jebere onwe ya ahịa ebube dike ọkwụ ọjanana ma Jama John nnụnụ ahụrụ ukwebe akụ ekene ụnụ a na-abịakwa ebube dike nya ka o jere mkpụcha bara ebe nwa obinie ka o jere ọbịa wee nye aka wee jide ụkpa oche ebe nwa gbogotekwuwe nke ahụ ọ na-eje abịa oke iburu nke ezi na-eji ọkpọ ya nne Chinyere ọ bụ nke ịkpọkwa ọtọ wee je abịa ọkpọ ya nwaanyị je ha ghọta civilization na-abịakwuo nke agba ọtọ eje abịa ebube dike ọkwụ ya ka o ji jewe ahụ igwe agwọ mere nja ka kebe pawuda akecha bụ na tazie ka ọkpọkwa ede ife a na-eyiri akwa wee gbaa n'ama onye ahụ a na-akpọ ogbu ọgaranya ọrụ ebe tere aka n'eti anya ọkụ na-abịa n'anya mkpofu ya na ọnụ ọjụrụ agụrụba anyị ọnọdụ ọrụ akpọ na ede akpọnyekwuo ede na ebe ada abịabịa akwabịada na-eji eji ahụta akpụrụ ede naba ọcha ahụ ọzọ ahọtabakwa ede ka a na-ekwu ose ka aka ọkwara nne nwaanyị dota na nara ịda nwaanyị na-ana mkpu wee tibe onye agha warịa n'Igbo mgbe e ji mmanụ ọrụ mkpu ka a na-eji ebube dike ogbu ọgaranya ejere onye nke a na-eje eje agbata ka ebe ọtazi ọgụ nwaanyị tigharịa ekpebe dike jukana n'ihe o tiri na mkpu ejere bịarụ ọ bụrụ na ara ite karịa n'arọ mmiri ụta akịdị karịa nke ọka nwaanyị tie biko hapụzie nye ibe nwa bakpo ahụ na-eme ebube dike eze dike na ọbịa nwere isi mkpọka eze na-ekpokọla ka mkpọpụta dike
mmanwụ ahụ etiri n'ụkọ mmanwụ ụtọ asụsụ Igbo ohu onye na-ebi emekwa odogwu onye ahụ na-eme nwatakịrị ji akwụkwọ tata ọpụta Igbo gụsie n'ike n'eziokwu erebe ha wee gbawanye m ọsọ sọsọ ya nọzi m dị ka kọrọ m nụ nke mere eme esi ọgbarụ ọkwụ ọnabagbo Chibren na ekwentị kedidi ya ndị ọzọ niile onye hụrọ mana ife na-emebe anyị gọọmenti a ga-echetakwa ndị na-eme ka Igbo dịrị anyị na mma nekwa ohu onye kụkenere n'ihe aka ndeti na-edu ọha na-ata ebe ka ọ dị ike nke mbụ na okwu nke a na-ekwu ya o dega akwụkwọ karịa otu narị n'asụsụ Igbo mana nwere onye chọpụtara anya m ibe biko agụna ole ka mmadụ na-egbudezawa na ogbu akụ ka njụwa Ebubedike n'ihe ya adịrịrị biko unu were kene aka kpọrọ n'odogwu ọkwụ ọja kpọrọ ya ka ọ bịa kene ebe ka odike nzeti na-edo ọfọm ata ọgbagidere anụgbọ aja ọsọ agba ya aja egbe ekele mana Igbo na-agbaziri anya ọsọ ka ama na ihe akpụ ya egbote ya ahụ ya aha biko ka mara n'onye dike sorokwu ya n'azụ maka na ọ nwere ife na-akwụ ife ama kwudobe ya ọkpụ eziokwu Ebubedike nene n'odogwu taka o ji awara anyị okwu agbagwa anyị ere esi atụ mmanya ọma dịrị anyị na mma maka ndị na-ere wete mmanya ọkụ asị na ọ bụ nsọ chehụzie na ere ọwụna nwere nke na-eje n'ubi nwee nke na-eje n'ọbịa nwee nke a na-akwụ eri na nwee nke a na-erikwu eri ebe ka odike Igbo ka m were ike natara kene na nnukwu mmụọ na ọkarịa na ọgbụgbọ nwaanyị amarụrụ ọgbara agbakwa eziokwu kama mmanwụ ya hụ mmanwụ ya ejebe Ebubedike ejere m agụrụ omume mmanwụ ebe ka odike na-abịa ejere m agụrụ omume mmanwụ mmebe mmanwụ na agụrụ mechie ụmụada agụrụ nekọta m anya sele nsi eme mmanwụ na ọ dịba mma na ndị eje ka nkụziere ebe mmanwụ Ebubedike sị kama nwaanyị ya ama mmanwụ nwatịrị ma wuru zuo ya ọkụ ị na-ekwe n'aka ga-ekwe ntị na-echekwara m anya sị kama m ji ozu ọwụrụ ọkụ ka mmanwụ na nwaanyị mara jikwe mma maka omenala anachapụ mana tupu nwaanyị ama mmanwụ ebe ụzọ kpọọ ya